ụmụnne na ụmụnna, ndị enyi na ikwu na ibe, unu anọla? Ọ bụ mbụ maazị Osita-Adịmma Akụdịnobi ka unu ya nọkwa n'ụbọchị taa. Oge ndị Igbo eruola, ama m na unu jikere ka mụ na unu karịa. Ọ bụrụ otu a, onye ọbụla nọsi ike n'elu oche ya ka anyị malite. Mana tupu m aga n'ihu, ama m na anyị niile gachara ebe dị iche iche anyị gara, ma ọrụ ma ụdị ihe ọbụla anyị na-eme aja enyere ndụ aka. Anyị gachara ya n'udo na ahụ isi ike ma wee bata, nwekwa ndị a hapụrụ n'ụlọ. Ọ bụrụ otu ahụ, otuto na nsọpụrụ na ọja mma na mbuli elu na ịchị isi dịrịchara Jehova bi n'eluigwe bụ onye kere ụwa, na aha Jizọs bụ onye nwe anyị. Amen. N'oge awa ihe anyị ga-ekwu maka ya bụ ihe a na-akpọ akpaalaokwu, nke ndị bekee na-akpọ idioms ma ọ bụ idiomatic expressions. Anyị ga-amalitekwa ebe anyị kwụsịrị n'ụbọchị gara aga. Kedu ihe a na-akpọ ịgba ọsọ ọchụ? Ịgba ọsọ ọchụ pụtara mmadụ mee ihe ala na-asọ, ihe dịka igburu nwanne gị ma ọ bụ nwanna gị, iji mma na ọ kpasuru gị iwe ma ọ bụ o nwere esemokwu dị n'etiti unu, i were mma chụọ nwanna gị ahụ ọsọ, ma ọ bụ na ị chụrụ ya ọsọ chụkwute ya, were mma ahụ gbuo ya n'isi ma ọ gbuo ya ọ nwụọ, ma ọ na iji egbe gbagbuo nwanne gị ma nwanna gị ma onye ikwu ma onye ibe gị na ọsọ a na-eme. Ọsọ ahụ bụ ka ihe a na-akpọ ọsọ ọchụ. Onye ahụ gbaa, ọ bụrụ na ọ gbara gịnị? Ọsọ ọchụ. Ọ bụ ya bụ ịgba ọsọ ọchụ. Nke ọzọ bụ ihe a na-akpọ asị mmadụ na-asụ ngọngọ. Kedu ihe bụ mmadụ ịsụ ngọngọ? Mmadụ ịsụ ngọngọ na ihe bụ onye obi na-esighị ike na ihe ọ chọrọ ime ma ọ bụ ihe o kpebiri ime, mana ọ maha ka o si eme. Kama ọ ga-ewepụta obi ya ebe ọ na okpebiere na ihe dị otu a ka ọ ga-eme mewe ya. Ọ na-eme ya, ọ na-enwe ụjọ, ọ na-eme ya, ọ na-atụ ụjọ ma a ga-ejide ma ọ bụ na ọ ga-apụta nsogbu ma ọ bụ okwu na ụka. Ọ bụ ya bụ ịsụ ngọngọ. Mmadụ inwe ya na-akpọ ịsụ ngọngọ n'obi ya. Nke ọzọ bụ inwe anya ọkụ. Inwe anya ọkụ. Inwe anya ọkụ na inwe anya ọkụ bụ ụzọ okwu abụọ dị iche iche. Ha dakọwara mana ha abụghị ofu. Inwe anya ọkụ bụ mmadụ inwe akọ na uche ma ọgụgụ isi ma ọ bụ onyinye Chineke nyere ya, nke ọ ga-abụ ihe ọbụla o mere bụ ihe eji akpata ego. Ọrụ aka ya ọbụla o tinyere aka, ihe ọbụla o tinyere aka ya ha bụ ihe na-akpata ego. Dịka ọ mara amara na ihe a mbanye n'ime ya na ọ ga-ebute ego, ọ banye ya, ma ọ bụ na ọ na-akpa ihe ọkpụkpa, ma ọ bụ na ọ na-akwa akwa, ma ọ bụ na ọ na-arụ ọrụ ịrụzi oche, ma ọ bụ na ọ na-ese ihe, ma ọ bụ na ọ na-azụ ahịa, ma ihe ọbụla eji enweta ego, nke ọbụla o tiri aka ya na-agara ya, n'ihi na ọ ya bụ na mmadụ nwere anya ọkụ. Inwe anya ọkụ. Nke ọzọ bụ inwe anya ọkụ. Inwe anya ọkụ bụ mmadụ ịkarịde nwanne ya tọrọ ya atọ ma ọ bụ ndị ọgbọ ya, maka n'ihi enwere ihe ewepụtara a na-eke eke ma ọ bụ nri ma ọ bụ ego. Onye ahụ nwere anya ọkụ. O nwere ike okwugide ha ma ọ bụ sakpugide ha ka naanị ya wee nwee ike mee gịnị? Rie ihe ahụ. A sị na onye ahụ na o nwere nkaramanya. Anya ọkụ ya, ọ chọghị ịkwanyere onye ọbụla ugwu. Ọ naghị akwanyere onye tọrọ ya ugwu, ọ naghị akwanyere onye ọ tọrọ ugwu, ọ naghị akwanyere onye ya na-agba ọgbọ ugwu, maka n'ihi ọ bụ onye anya ọkụ. Ọ bụ ihe anya ọkụ pụtara. Nke ọzọ anyị ga-ekwu maka ya bụ inwe aka ọkụ. Inwe aka ọkụ bụkwa ihe ọzọ dịkwara ka ọkụ. Inwe aka ọkụ bụ mmadụ na-anaghị ama ka esi elezi ihe, ma ọ bụ na mmadụ Chineke kere bụ mgbe ọbụla o were ihe, onye ọzọ nwere ike iwere ihe ahụ, mana mgbe ọbụla ya nwa were, onye ọzọ nwere ike iwere ihe ahụ
were ya mee ihe ọ chọrọ ime, mechaa onwe ihe ga-eme ihe ahụ, mana ya nwa were ka o mee ihe ọ chọrọ iji ya eme, ya ha emebiri aha ya. Ọ dị ka ekwentị a na-azụ azụ. Ụfọdụ na-azụ ekwentị ọ nọrọ ha ọtụtụ afọ tupu o bido nwebe nsogbu maọbụ tupu o mebie nke a na-agaghị arụta ya. Nwee ndị bụ ha azụ ha n'ekwentị ahụ ọ naghị eru otu ọnwa o bido nwebe nsogbu. Ihe a bụ mmadụ inwe aka ọkụ. Ihe ọ bụla ịkpatụrụ aka mmebi, ya ọ bụrụ elekere a na-agba n'aka, onye ọzọ nwere ike ịnara ya maọbụ ịzụrụ ya n'ahịa, jie ya ọtụtụ afọ tupu onye ọzọ maọbụ tupu o mebie maọbụ onye ahụ edosa ya. Mana onye nke ọzọ ahụ were aka ọkụ, o were ha anya ya, o mebie. Ọ dịkwa ebe moto dị, ụgbọala, ọ dịkwa ebe igwe dị nke ndị bekee na-akpọ bicycle, ọ dịkwa ebe ọtụtụ ihe anyị na-eji n'ụlọ maọbụ ihe anyị na-agba. Ụfọdụ amaghị ka esi ejikwa ihe ndị a. Ụfọdụ amaghị ka esi ejikwa akpụkpọ ụkwụ a na-eyi n'ụkwụ. Anya bụ na mmadụ nwere aka ọkụ, ihe ọ bụla o mere ihe ahụ ga-enwerịrị ntụpọ. Ihe ọ bụla o tinyere aka ga-enwerịrị ntụpọ, mana onye ọzọ tinye aka ya ahụ aga, onwe nsogbu ya ahụ ga-enwe, ya ha nọ ọtụtụ arọ tupu ya ha emebie ma ọ bụ bido nwebe nsogbu. Nke ọzọ ka a na-akpọ ịgba ọnya ụka. Asị na mmadụ na-agba ọnya ụka. Ịgba ọnya ụka gịnị ka ọ pụtara? Ịgba ọnya ụka bụ mmadụ onye na-achọ okwu, ịmaracha ihe ị kwesịrị ime ma ihe ị kwesịrị ikwu, kama ị ga-ekwu ma o mee ihe ahụ ikwuo ya, kama ị ga-ekwu ma o mee ihe ahụ ebe ọ ga-abụ onye hụrụ ya maọbụ onye nụrụ ya ọsị ihe anyị kwuru otu a ka ọ dị. Kama ị ga-eme ya wepụ ọnụ ma wepụ aka na ihe ahụ, ime ya ebe ị ga-achọ ndị mmadụ okwu, ebe ọ ga-abụ ime ihe ahụ onye a tinye ọnụ onwe nsogbu, onye a mee agwa dị ụta maọbụ gịnị, ijide ya lekwa ihe onye ahụ kwuru. Onye ahụ mee esi na ọ chọrọ gị okwu, onye ahụ mee esi na okwu jọrọ gị. Ị na-achọgharị ntụpọ n'aka mmadụ dị iche iche, mmadụ ibe gị. Ọ bụ ya bụ mmadụ inwe a na-akpọ ịgba ọnya ụka. Nke ọzọ bụ ihe a na-akpọ ịgba izo. Ịgba izo ụfọdụ amaghị ihe ọ bụ, mana ọwụ dịka nsi kwuo n'oge gara aga, ọkwa mba na-achị n'olu. Ịgba izo wee gaa ebe mmadụ nwụrụ, onye mmadụ nwụnahara, ị gaara ya ihe a na-akpọ mgbaru ma ịgba izo otu ihe ahụ, ofu ihe ka ha wụ. Ị ga-esi ndị ahụ ndonu, biko nụ kasie. Ego olili ebe a na-eli mmadụ, ọ bịa bụ ịgba izo. Onwe ihe ọzọ ịgba izo pụtara. Nke ọzọ bụ gịnị? Igbu ekperima. Ekperima bụ aha a na-akpọ ndị enweghị ezigbo agwa. Nwere ike ọ bụrụ ndị ohi, ndị oshi na ndị ori. Nwere ike ọ bụrụ ndị ama, ndị na-eme ihe ọjọọ dị iche iche, nke ndị iwu akwadoghị ihe ha na-eme. Ya mere mgbe ọbụla ha mere ya, ha daa iwu, ndị ọka iwu maọbụ ndị nchekwa obodo a na-achụgharị ha, ya wee bụrụ gịnị, ya wee bụrụ ya. Nke ọzọ anyị ga-eji pịachie okwu ụbọchị abụọ ka a na-akpọ onye ọrụ ngo. Kedu ihe bụ mkpasị na onye a bụ onye ọrụ ngo? Onye ọrụ ngo abịa n'asụsụ bekee a na-akpọ mercenary. Onye ọrụ ngo bụ onye na-agagharị na-achọ ọrụ, ma mgbe ọbụla mmadụ nwere ọrụ, ịkpọọ ya ihe ọbụla ị chọrọ ka emee, maọbụ na ị chọrọ ka egwuore gị ebe ị ga-arụ ụlọ, maọbụ na ị chọrọ ka egwuore gị ebe ị ga-agbapụ mmiri, maọbụ na ị chọrọ ka emere gị nke a maọbụ nke ọzọ nke ị ga-akwụ ụgwọ, ịkpọ onye ahụ bịa, o mechaa ya, ịkwụọ ya ụgwọ. Otu a ka ọ ha m n'olu n'ụbọchị taa. Ụbọchị nta ka achọ n'Owere nchi, dịka nsi ekwu okwu, dịka nsi na-ekwukwe mgbe ọbụla m nọkọrọ n'oge ndị Igbo. Emekwela nwanne gị anya ụfụ, atajikwere ya anya, emekwela ya ogbu. Mgbe ọbụla o nwetara ihe dị mmasị n'aka Chineke, soro ya ṅụrịa, kelee Chineke, maka na ikele Chineke nyocha obi gị, hụ na ekele ahụ na ọchị ahụ ị na-achịsi gị n'ime ala obi, ọ ga-emekwara gị nke gị. Elee anya nke ọ ga-emere gị karịa nke o mere nwanne gị. Ka ọ dị ọnụ,
ọ ga-adịrị anyị niile mma na Eke, dịrị anyị mma n'Orie, dịrị anyị mma na Afọ, dịkwa anyị mma na Nkwọ. Anyị na-aga ihe ọjọọ ka anyị na-aga n'ihu, ihe ọjọọ nọ chere anyị n'ihu agaghị ahụ anyị, nke chere anyị n'azụ agaghị ahụ anyị. Anyị nọrọ n'ihu, ha nọrọ n'azụ. Mgbe anyị ga-anọ n'azụ, ha nọrọ n'ihu. Otu a ka ọ ga-esi. Ka m gọrọ ya ka o rere ise. Ka emesịa.